So how do you say "change it" in Igbo language? Change ya. Mba. Change, gbanwee, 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 gbanwee. Change it, gbanwee ya, gbanwee ya. Change this, gbanwee ihe a, gbanwee ihe a. Change that, gbanwee ihe ahụ, gbanwee ihe ahụ. I want you to change it. Achọrọ m ka ị chenjie ya. Mba. Achọrọ m ka ị gbanwee ya. We are changing it. Anyị na-agbanwe ya. Anyị na-agbanwe ya. So if "please" is biko, how do we say "please change it" in Igbo language? Let me see it in the comment section. Got it?